isiokwu akụkọ ụwa egwu na amụ maka nkwalite asụsụ na omenala Igbo. Sonyere Owelle 99.5 FM Enugu. Ihe anyị na-ekwu ka anyị na-eme. Elekere 7 nke ụtụtụ akụọla n'Owelle 99.5 FM Enugu. Ọnabọlachi Igbo ndị ọma, nnọọ na akụkọ ụwa nke ụtụtụ taa na-abịara gị n'Owelle 99.5 FM Enugu. Taa bụ Fraịde ahịa afọ, mkpụrụ abalị 25 nke ọnwa anọ n'afọ 2025. Na mbụ, nara m ọkpụrụkpụ isiokwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. A tọrọla ndị njem okporo ụzọ ruru mmadụ 19 site n'aka ndị a na-atụ anya na ha bụ ndị na-achị ehi na Benue steeti n'isi ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee. Ụlọakụ mba ụwa bụ World Bank ebuola amụma were sị na oke agụụ na ụbịam ga-amụbanye n'ala anyị bụ Naịjirịa malite n'afọ 2027 na-abịa. Ọkụ egwu ama ama bụ Daddy Shoki agwala aka na-achị Niger steeti bụ gọvanọ Umar Bago ka ọ kpụọ afọ ọnụ ya tupu ọ malite inye iwu ka a malite ịnwụchikọ ndị ahụ bụ isi dada. Akụkọ ndị a na ndị ọzọ hiri odo ka ji bịa na nke ụtụtụ taa, ma cheta na akụkọ ụwa anyị na-agakwa n'iru n'anya nwododo anyị bụ www.owellefm.org. Tọzie ntị n'ala ka anyị butoro gị akụkọ ndị a n'otu n'otu. Ọkọ akụkọ bụ m Chika Nwazu. Opekata mpe ihe ruru mmadụ 19 nọ n'ime ụgbọala abụọ abụrụla ndị a tọrọ n'isi ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee site n'aka ndị a na-atụ anya na ha bụ ndị na-achị ehi ji ngwa ọgụ n'obodo Jọ Kọmuniti na mpaghara okporo ụzọ si Adoka gaa n'aka nke kansụl ime obodo Giwa West dị na Benue steeti. Ndị nta akụkọ nwetara ozi n'ụgbọala abụọ ahụ ka a nọrọ n'akụkụ okporo ụzọ Chebiri n'ihe ruru ntu kilomita 3 na-esi na obodo n'aka bụ isi ọchịchị nke kansụl ime obodo Giwa West na steeti ahụ. Otu n'ime ụgbọala ahụ ka e kwuru na o si na Amkpa nke dị na Kogi steeti aga Makọdị bụ isi obodo Benue steeti, ebe nke abụọ si Lokoja aga n'otu Makọdị ahụ. Otu onye eze ọdịnala na obodo kansụl ime obodo ahụ bụ His Royal Highness Daniel Ambosi bụ ya gwara ndị nta akụkọ maka ya bụ nkuzi. Ọchịchị etiti ala anyị etuola mba Ghana maka ịnapụta ụmụafọ ala anyị bụ Naịjirịa ndị na-eto eto dị 290 bụ ndị atụrụ mgbere gaa na mba ahụ iji manye ha ka ha malite na-akpa arụ dịgasị iche iche. N'aka nke ọzọ ka ọchịchị etiti kwekwara nkwa
inye ndị ntorobịa ohere ọma nke ọzụzụ aka ọrụ iji belata oke ọnọdụ nke enweghị ọrụ n'ala anyị. Minista Ogonta na-ahụ maka ihe na-eme na mba ọzọ bụ Bianca Odumegwu bụ ya kwuru nke a n'oge o mere njem ya gaa na ụlọ ọrụ nke Economic and Organized Crime Office dị na Accra, isi ọchịchị mba Ghana, bụ ebe a nọrọ jichie ndị ahụ niile. N'otu ọgbakọ ha mechiri ụzọ nwee ya na onye jikwa Executive Director nke ya bụ ụlọ ọrụ bụ Mr. Bashiru Dapila ka onye minista ala anyị ahụ kelere ọchịchị mba Ghana maka ịrụ ọrụ ha ka ọ bụ nke mara mma. Bianca Ojukwu kọwara ịtụ mgbere mmadụ dịka ịgba ohu n'ụzọ ọgbara ọhụrụ. Minista ahụ gwara ụmụafọ Naịjirịa ka ha zere ndị ahụ na-abịa ekwe ha eluigwe n'ụwa ya na ọtụtụ ihe ọma ndị ọzọ a ga-emere ha n'obodo ọzọ, kwụrụ maka na ụdịrị ndị ahụ na-emecha hụta onwe ha na ebe a gbara ha dịka ohu n'obodo ọzọ. Gọọmenti etiti enyela nkọwa na mbọ ọ na-agba iwugha ezi ọnọdụ ngalaba ihe omimi sayensị nakwa nka na ụzụ n'ogogo bụ ọpụrụiche nke mba ụwa. Nkọwa pụtara ihe site na ọnụ minista ala anyị na-ahụ maka mwugha ọgbara ọhụrụ ihe omimi sayensị nakwa nke nka na ụzụ ma bụrụkwa nwafọ Enugu steeti bụ Honorable Uche Nnaji oge otu Private Broadcast Media Managers kpọtụrụ ya n'ime obodo ya dị na Akụkọ nke Nkanu West Local Government Area na Enugu steeti. Ka mkpọbata Nnabife Nwekwu onye ga-ewetere gị ya bụ akụkọ n'ozuzu oke ya. Managers dịka otu jikọrọ ndị isi ụlọ mgbasa ozi redio nakwa nke onyonyo telivishọn kwụrụ n'onwe ha n'obodo abụ Naijiria wụchiri njem ha na nke Honorable Uche Nnaji ji ọkwa minista ala anyị na-ahụ maka mwugha ọgbara ọhụrụ ihe omimi sayensị nakwa nka na ụzụ ịmata ka ya na tolitere ya n'ọkwa minista. Most of the things I do, let me start with green hydrogen, green methanol, green ammonia project, which we are waiting for the president of. The unveiling was to happen in London, but I stopped it. That is pure private sector business, and most of the investors are from outside. They are going to unveil it in London. But since we are going to be in Nigeria and being supported and catalyzed by the federal minister of innovation and Honorable Uche Nnaji kwuru okwu nyere mbọ ọ na-agba maka usoro ọgbara ọhụrụ esi enweta ume ọkụ. Our renewable energy source is from London, the company called London. It is a mix of French and China. The company is the biggest and the best solar panel producing company in the world. It has two installations that have just finished in Atlanta and Ohio, and the need for that solar panel now. They are coming to build one in the United States. They have signed the agreement already to build a manufacturing plant, and they will support the one here in Enugu. They are also going to give us 2,600 megawatts using solar in Akụkọ. Ya bụ minista kọwara na usoro ndị a o jigasị n'aka nwere ọtụtụ elele ezi ọnọdụ akụnụba nakwa ohere ọrụ. It is an income to the private sector and benefit to the country. It generates employment, generates and move our economy forward. That is all we are doing in science and tech. We are taking science and tech out from just research to production, which is happening in the whole world. Because if you go to
akụkọ a gụnyere ndị General Managers ụlọ mgbasa ozi redio nakwa nke telivishọn kwụrụ n'onwe ha sitere mpaghara dị iche iche nke ala anyị, gụnyere ndị isi ụfọdụ ngalaba dịka nke akụkọ ụwa, ihe omume nakwa ngalaba ndị ọzọ nyere ha bụ ụlọ mgbasa ozi kwụrụ na onwe ha. N'aha ụlọ mgbasa ozi Owelle 99.5 FM Enugu ka m ọnwụmbụ Nnabifenwekwu ji wetara gị akụkọ. Ndewo Nnabifenwekwu maka ibe akụkọ. Nye wetere gị akụkọ azụmahịa. Ụlọ akụ mba ụwa akpọrọ World Bank nọrọ ụnyaahụ Tọzdee were kwuo si na agụụ na ụbịam nke eriwe ma afọ ejila ga-amụbanye n'ala anyị bụ Naịjirịa site na ihe ruru 3.6% malite n'afọ 2027 ruo ihe ruru afọ 5 ọzọ na-abịa. Nke a pụtara ihe n'oge ọgbakọ ha na otu nke akpọrọ International Monetary Fund IMF nwere n'obodo Washington DC nke dị na mba United States. Ha kwuru na agbanyeghị elele nke ala anyị nwetagoro na ngalaba ndị ọzọ na-abụghị ngalaba mmanụ na ihe ndị gụnyere etu esi ahazi ọnọdụ akụ na ụba ndị yana oke ndabere na otu ihe bụ ya ga-eme ka ihe ọbụla kwụọ afọ n'ala. World Bank mechara tụọ alụ ka ọchịchị etiti jikọọ aka ọnụ ha na ụmụafọ ala anyị hazigharịa ọnọdụ akụ na ụba site na ngalaba dị iche iche iji gbochie ajọ ọnọdụ ahụ na-abịa n'ọdịnihu. N'Owelle 99.5 FM Enugu ka akụkọ ụwa ndị anyị na-anụ si were na-abịara gị. Anyị ga-aga n'iru ma ọ bụrụ na anyị gacha obere ezumike, kakwa n'iru na-esonyere anyị. Iri aka azụ ma ọ bụ ngarị ka ndị si ekwu etinyela ọtụtụ ndị mmadụ n'ihe ize ndụ dị iche iche. Ya bụ ọdachi ebiala ọnọdụ akụ na ụba anyị aka ọjọọ ma maa ọtụtụ ndị mmadụ ka ha debe eze ka ewu. A ga-ekwu maka ntapu ule, imenyere mmadụ maka na gị na ya bụ nwanne, otu agbụrụ ma ọ bụ otu okpukperechi, inye aka azụ. A ga-ekwu ole ala ole, ya bụ ụmụ Igbo ka anyị wetakere na ezi mgbanwe site n'ịgbaso iwu ndị ahụ na-achịkwa obodo. Ya ka anyị mee obodo anyị ka ọ dị mma, maka na ebe onye bi ka ọ na-awachi. Ozi a na-abịara gị n'Owelle 99.5 FM ọdịnala. Ndewo dịka ị ka na-aga n'iru na-esonyere anyị ka anyị gaa n'iru na akụkọ ndị ọzọ anyị ji n'aka. Akụkọ anyị agaala na mba ofesi. Otu jikọtara mba ndị ahụ enwere n'ọwụwa anyanwụ ala ndị isi ojii akpọrọ Economic and Community of West African States ECOWAS n'ahịa ịchafụ akatọọla ya n'ebe ọ dị oke elu bụ nkụsi nke ndị agha ọlụọ gbalaga mere na mba Benin Republic, ma kọwaa ya dịka nke ndị afọ tara mmiri chọrọ iji ghasaa ihe ọbụla na ya bụ mpaghara. Ya bụ nkụsi bụ n'abalị 17 nke ọnwa anyị nọ n'ime ya bụ Eprel ka e mere ya ma laa ọtụtụ ndụ n'iyi. Na akwụkwọ ozi ya bụ otu ECOWAS wepụtara na Abuja nke ala anyị bụ Naịjirịa ka onye isi oche ha bụ Dọkịta Omar Aliyu Tuari katọrọ nkụzi ahụ, zigara ezinụlọ nke ndị ahụ metụtara ya na gọọmenti mba Benin Republic ozi iti aka n'obi. N'akụkọ egwuregwu, onye nlekọta otu egwuregwu Rangers International Football Club nke Enugu steeti bụ Amobi Ezeakụm agwala ndị otu egwuregwu ya ka ha kee ajị n'ume ịhụ na mmeri bụ nke ha n'oge ahụ ha ga-ezute ogbo ha bụ Enyimba City nke Aba. Enugu Rangers ga-ezute Enyimba City na asọmpi nke 35 ya na ama egwuregwu Nnamdi Azikiwe Stadium dị na Enugu n'ụbọchị ụka na-abịa. Ya bụ otu egwuregwu a makwara dịka Flying Antelope emeriela
naanị otu ugboro na asọmpi ise zuru oke ha pụtagoro ihe na ya. Ndị nta akụkọ nwetara ozi na otu Enugu Rangers ha na Enyimba City kpara onwe ha onye laba mgbe mbụ ha zutere onwe ha n'ime oge anyị nọ n'ime ya na Aba nke dị n'Abia steeti. N'akụkọ obi aṅụrị bụ entertainment, Daddy Shoki nke na-akụ egwu n'ala anyị akatọọla aka na-achị Niger steeti bụ gọvanọ Umar Bago maka ntụziaka nke o nyere ndị ọrụ nchekwa na steeti ahụ si ka ha malite ịnwụchikọm onye ọbụla ahụ were isi dada. Ndị nta akụkọ nwetara ozi na aka na-achị steeti ahụ nyere ya bụ iwu n'ụbọchị Tuzdee n'oge ya na ndị ọrụ nchekwa ya nwechara ọgbakọ. O kwuru na nzọụkwụ ahụ bụ otu ụzọ ọchịchị ya chọrọ isi kpochapụ ndị ekperima kpamkpam na Mina, isi obodo Niger steeti. Na nzaghachi ya site na ọwa ozi Instagram ka Daddy Shoki bụ onye nwere isi dada ahụ a na-ekwu maka ya jụrụ ma ọ bụ ntutu isi dada bụ ya na-akpata ajọ ọnọdụ nchekwa n'ala anyị. Dị ka ọ nọrọ n'oge ahụ ka gbuo njem nke ọ kara ime gaa Niger steeti gwa maka iwu ọhụrụ ahụ, ka Daddy Shoki gwara gọvanọ Umar Bago ka o buru ụzọ kpụọ afọ ọnụ ya tupu ọ chigharịwa ndụ bụ ntutu isi dada ka ọ ga-akpụ. O wee bụrụ ya n'ebe a ka ọ ga-akọrọ ọnụ bụ akụkọ ụwa nke ọtụtụ agbara gị na Owelle 99.5 FM Enugu. Tupu anyị awụsọwara tọọ ntị n'ala ọzọ ka anyị gụpụtara gị ọkpụrụkpụ isiokwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Na mbụ ka anyị mere ka ịmata na atọrọla ndị njem okporo ụzọ ruru mmadụ 19 site n'aka ndị a na-atụ anya na ha bụ ndị na-achọ ehi jicha ngwa ọgụ n'otu okporo ụzọ dị na Benue steeti n'isi ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee. Akụkọ azụmahịa ka anyị mere ka ịmata n'ụlọ akụ mba ụwa bụ World Bank egbuola amụma were sio na oke agụụ na ụbịam nke eriwe ma afọ ejina ga-amụbanye n'ala anyị bụ Naijiria malite n'afọ 2027 na-abịa abịa. N'ikpeazụ ka anyị kọkwara gị na ọkụ egwu ama ama n'ala anyị bụ Daddy Shoki agwala aka na-achị Niger steeti bụ gọvanọ Umar Bago ka o buru ụzọ kpụọ afọ ọnụ ya tupu ọ malite inye iwu ka nwụchikọ ndị nwere ntutu isi dada. N'aha ndị niile dere ma hazie akụkọ ụwa ndị a ị nọrọ nke Nnabife Nwekwu nọ n'isi ya, ka m Chika Nwazu onye tụgharịrị ma gụọrọ gị ya n'asụsụ Igbo ji ekenesi gị ike maka ezi ige ntị gị na-asị gị ka ụtụtụ taa mara anyị mma, ya gaziere gị. Gbanye redio gị soro ibe gị nwere ibe ndụ na Owelle FM 99.5.